Igbo ekene m unu. Igbo ekene m unu. Ọnwụ unu nwoke Ezude Enugu kwuru ụmụ. O nwere ndị na-ajụ m sị m kedu ka onye Igbo kụzuru ọnụ kwesịrị isi wee na-akwado wee na-eje wee na-afụ ma ọ chọ ịfụ afụ. Wee sị na akwa erike nke ị nwere ike iyi. Enwe nke a na-akpọ akwa ete. Unu n'anya aka na-achị steeti Anambra Soludo nke ọ na-eyiwe wa akwa ete. Ụfọdụ wasịzi ya n'ọnya wa akwa Igbo. O sokwe mana enwechawe ndị ọzọ. Akwa ete dị n'Abịa, Abịa steeti. Ọ dị n'akụkụ Aba. Nke a dịkwa mma. Enwe ndị na-achọ ka yie lace. Ụfọdụ si na lace wụ ndị Yoruba, dịka ngwa ọcha anyị ji kịta wụ lace. O sokwa anyị eyiwe gị ya, emeghị ya usoro n'ihe ndị Igbo na-eyi. Nke unu maara anya ahụ isi agụ. Onwe ndị na-eyikwa isi agụ. Isi agụ otego ọ dị, anyị emegokwa nabatakwa isi agụ, a na-eyi isi agụ. Mana n'uche nke masịchalụ m dịka onye ọzọ mkpụ n'Enugu ukwu wụ nke a na-akpọ Ankara. Ị na-ehe abịa ka ndị ka m gosi unu. Eyi m ihe a na-akpọ peteli. Peteli ịrọ ka ọ dị. Eyi m peteli. Ịbịakwa ya ụfọdụ onye akpọ okene na ọ na-adị ka sket, mana ọ wụrọ sket, ọ peteli. Ịbịa ikwesịzie akwa ọcha ma ọ bụ leso ma ọ bụ akwa ọbụla ị nwetara dị ọcha ịtụkwasị ya. Nke ewezi nke kazi mma nke a efu na okpukpu, akwa okpukpu ibi ikpu onye. Mana enwere nke a na-emekwa ịchọ ikpu ikenye eke nya isi ya agbafụta nka. Mana nke okike a dịkwa kama ana m ihe na-amasị m nje ngwa onye na-akwara m akwa na-akwakọrọ m ya ọnụ maka nchọrọ iyi ya. Ọ na-adị m mfe oyiyi. Ị na-anya m na mgbada ịhụrụ iwe eji amara onye nnukwu onye ọzọ mkpụ n'ala Igbo. Mana nke a wụrụ onye ọbụla ya enwe nke a na-akpọ ya atalị. Ọ dị ịbụ ọnya wa atalị n'ala Igbo. Ihu na-akụpe m na-akụpe m. Akụpe bụ ebe a na-ede ahụ ade ihe ichi. Eria ọzọ mkpụ Uche Nwaọra PhD Ezude Enugu ukwu na ụmụ ide ihe ichi. Ka anyị na-akọwakwa ịhụ n'aka nke ahụ nke onu. Ọ nke a nke Igbo nke eji mara Igbo. A ma ada afụwa ndị ụfọdụ nke ha na-eyi dịka nke esi na mba weta. Ọ dịzị aka ejizi eme fashọn, mana nke a nke anyị ji mara ndị Igbo na-eyi. Na-egekwa ntị. Enwere ọdụ enyi, mana ọdụ enyi gbagotekwe n'olu olu gị. Enwere ndị na-eyi eyiri aka n'onu, eyikwala aka n'aka, mana mgbe ụfọdụ ana mara ka iyi ọdụ enyi ya. Nke a nke ezigbo ya. Ịhụge ọdụ enyi. Enwekwe nke a na-agba n'aka. Ọ wụrụ oyi nwoke ọsị na agụ na-eche mba na itiri ya n'aka na o gosiri na ịwa agụ na-eche mba. Ifuwe ka ndị. Ka m gosikwa unu ọzọ. N'elu okpu mmemme ọ ihe eji ama onye Igbo. Ana m aga mfụọ na township nke anyị fụrụ ọrụ oyibo. Onye Igbo onye ọbụla ịhụrụ were okpu mmemme tinye n'isi. Ọ wụrụ ezigbo ihu na-emezina ya. A na-elu elu. Tupu itinye okpu mmemme n'isi, ị ya awụ onye echichi. Ị ejego chie echichi na be unu. Echichi dị n'iche n'iche. Ihe echi nze, ihe echi ọba, ihe echi ọzọ, ihe echi chief, ihe echi ichie. Ọ dị na mba gụọ ma nke ihe echi. Inene n'okpu a, inene ihe adịghị anya a na-akpụ ya ege iru. Ọ ndị Enugu ukwu ndị ọzọ mkpụ na-etinye ege iru a. Mana ana m ahụzi ndị mmadụ eji aha n'ahịa egolu. Unu emezina ọ dọrọ mma. Unu na-emebi ihe anyị na-eme. Na-ekwe ege iru. Inene abụbụ ugo. Ọ dị ịbụọ. Nke ịbụọ a na-egosi na onye ọzọ mkpụ n'Enugu. Mana ịbazia n'obodo unu ịmalụ nke ndị be unu na-eme. Iri ahụ a enweghị ha nka mbata asị m ghara ya azụ. Anyị na-eme ya eme maka amanụ nnukwu mmadụ onye echichi na-aga. So ihe dị n'echichi n'ala Igbo. So ihe anyị na-ekwu ka anyị na-akwado ala Igbo, na-akwado omenala. Igbo anyị ekene m unu. Ọ mụ Ezude Enugu ukwu na ụmụ. Iri je daalụ.